Eri meri ma bonde nwere go heri yo. Arụmarụ ma gbanye bụ m ogbenye anya arụwa. Chetakwa n'elu ụwa bụ ofu mbịa nwanne m. Elu ụwa bụ ruo onye oruchi ya. Eri meri ma bonde nwere go heri yo. Arụmarụ ma gbanye bụ m ogbenye anya arụwa. Cheta n'elu ụwa bụ ofu mbịa nwanne m. Elu ụwa bụ ruo onye oruchi ya. Eriberi babụ ndị nwere ego hiribe arụmarụ ma gbanye ibu m ogbenye anya atọ n'afụfụ. Chetakwa n'elu ụwa bụ ofu mbịa nwanne m. Elu ụwa bụ ruo onye oruchi ya. Eriberi babụ ndị nwere ego herie arụmarụ ma gbanye ibu m ogbenye anya atọ. Cheta n'elu ụwa bụ ofu mbịa elu ụwa bụ ruo onye oruchi ya. Eugene Mabia, Beke of Osu Itoba, Nigeria chemist, 6 Hospital Road, Badugri, Border, Nigeria, and Dahomey, Lagos State. Japan Tikina and Ipani. Madrid Albert Okonkwo of Omuma, Patrick Nwosu Power of Ashina, and Aguata Division. Negapan into Bono Badando, Opa Promote again. Give up a lawyer at the threat. Mmadụ emeghi ihe wele n'iwe. Emele mmadụ emeghi ọdịmra Chukwu. Ime mmadụ emeghi ihe wele n'iwe. Emele mmadụ emeghi ọdịmra Chukwu. Lawyer na tire de hana na shoy. Owurero bụ mbọsị ezi elo ya eji ya. Agị mbebe kwụrụ ihe mmadụ ibe m mere m. Nga treda jem na ya owure bi n'ije. O ruole na be ya kwụsị ụgbọ were baruo kpọmisi isi ya. Don't you worry, mụ na anyị ga-afụ. Ọ bụrụ ego oyibo oke na-achọ enye gị ego. Ị mara ịghọwa ụmụ nwaanyị ohe ya ahụ. Nwaanyị egwure m ikwere ndị lebie lelele adanụ kata maka mma atụrụ m rebụ nwa na aka nwa asa nwa nwọlara onye asa nwa geti gurelu wẹ́rẹ́ lẹ́gbẹ́ mú ti kú lélẹ́ ní o tó sì rí jẹ́ ńlá wọ́n bá wọn àyè kúrò tó sì rí kú hánà bẹ dígẹ́ nà bẹ èyí oríire èyí délé oríire arẹ̀mẹ́ tírẹ́dà sí dáyà agbó ọ̀jì yáka òwúrẹ́ búbutẹ́ mọ́tò búrú mọ́tò wàrálàbà ọ̀làrú onífẹ́ yìí ó sọ yọ̀ mẹ́rẹ̀ ń bẹ́ sí. Owure na-eti aka n'ụzọ. Nwanyị anọ mbọ onye na-akụrụ m aka. Nwanyị egwure kpọlọ ya ka ị n'okpuru bed. Wure meghepụ ụzọ. Di m nnọọ gịnị bụ iwe gị? Agụghọ na-agụ he. Kemgbe ụtụtụ m nọrọ shedi, afọ na-enye m mgbarị. Afọ na-anụ m, afọ na-enye m mgbarị. Ọ sị ya biko urocho nje ngọta ọgwụ. Ihe were ego oyibo nye nwaanyị n'aka. Jee zụtara m ọgwụ nke m ga-eri ka ọ kwụsị m afọ. Biko gbam ọsọ gị gbam ọsọ abụ eruo m. Nwaanyị dị aka n'ala bụ igwe gbaba ha. Nwoke were buli ọtọ arịafe. Ụmụ na lọya nọrọ okpuru ube. Owure gị gbachi ụzọ ya gbapụ ụgwọ ọsọ na-abụ ire ogologo.
aka n'ụzọ pọpọ kpọ ya misisi o nwere ife nga-agwa gị mụ na anyị ga-eruru ụlọ mana nsogbu ọnwa adịlata aruo na be m o nwere ife m ga-agwa gị nwaanyị wee buje njem ha na-agba eruo n'ụlọ ọkpọ ya nwaanyị nwanne mụ na gị ga-ehi ụra anyị ga-eri oriri ejiri m ego ihe ọ bụla ị chọrọ tata m ga-enye gị rie nwaanyị asị dị mụ nụ ya oge bụrụ ilu ọ sị ya dọntụ nwaanyị dị gị obi ga-adị gị nwa tata ọ na-abịa dị gị na bed rie na-eri uri gaa na-eri uri di ya nọ n'okpuru bed misisi nke jiri gote ọgwụ nọkwa n'ụzọ a na-eri oriri nwanne arị nwere ezi ya nwata nwaanyị ewurezi nke ahụ ebe atụ nọ ọ bụla aka n'ụzọ kpọkpọ kpọ aka n'ụzọ kpọkpọ nwoke nwere ekwulọtọ arịnene misisi mụ nọ na-agbata arịvele werekwa nwaanyị nke kpọrọ ọbụdụki n'okpuru bed ya bụ na di na nwunye anọdụle na bed ya na misisi ye ha na-abụnala bed nwoke wee bere ụzọ misisi eruteruo ọ na-ajụ iwe ji n'aka ọ sịghị iwe ji ọma aka afọ na-enye m mgbarị loye bi aka wee tụpụrụ isi atụrụ atụ wee na-ajụ onye nwe isi ya nwaanyị ewetanya n'ala ele di ya ha na-abụ ewere nọdụ na-ajụ n'ikweshọn nwaanyị ewere na-ajụ di ya gịnị ka ị bịara ebe nwoke ewere na-ajụ izizi gịnị ka ị bịara ebe onye ose nwude n'ibe ya sị gbakwarala ya ime mmadụ eme ka ihe wekwala gị iwe ma gị emere mmadụ eme na ọdịmra chukwu ime mmadụ eme ka ihe were gị iwe emere mmadụ eme na ọdịmra chukwu ime mmadụ eme ka ihe were gị iwe emere mmadụ eme na ọdịmra chukwu ime mmadụ eme ka ihe were gị iwe mana emere mmadụ eme na ọdịmra chukwu ime mmadụ eme ka ihe were gị emekwala mmadụ eme na ọdịmra chukwu mama mmadụ eme ka ihe emere mmadụ eme na ọdịmra chukwu jụọ ese dọkịta ihe dị mbụ agbafu onye afọ iseke dibịa ama ama onye ọbụla ụdị ọrịa ọbụla narị ya jụọ ese onye a na-akpọ